trendybeats.com. Potato ka mma kwa. God, amaghị m afọ Igbo ya. Ihe a na-akpọ ihe a bụ yabasị. Anyị chọrọ ịma ma ọ ga-azata ihe ndị dị n'ime ihe a nke ọbụla o wepụtara. Ọ ga-egosi ya unu kwuo ihe a na-akpọ ya n'olu Igbo. Nke ọbụla ọ zatara, ọ zata 5 n'ime ha, aga m enye ya Naira 5. Ọ zatakwa 10 n'ime ha, aga m enye ya 1,000. Ka anyị malite. Okay. Aki oyibo. Afọ Igbo ya bụ aki oyibo. Okay. Afọ Igbo ya bụ yabasị. Okay. Afọ Igbo ya bụ ede. God, amaghị m afọ Igbo ya. Amaghị. Ihe a na-akpọ ya bụ nduku. Nduku ka a na-akpọ ihe a o ji n'aka. Hey, God. Amara m tomatoes ka mma with it. Amara m afọ. Ihe a na-akpọ ya bụ otuboala. Otuboala ka a na-akpọ ya. Are you serious? Ube. Yeah, ube. Ube gịnị? O nwere ube ọzọ a na-akpọ ya. Ube. Ikpoko. Hey, God. Hey. Ah, God. E nwere ọtụtụ ube, mana nke o ji n'aka ka a na-akpọ ube mgba. Ube mgba. Hey, Igbo amaka. Wow. Afọ Igbo ya bụ ahekere correct. Yeah. Ọjị. Aki ilu, right? Ọjị aki ilu. Yeah. Oh. Okay. Jesus. Biko, amara m. Carrot ka mma kwa. Amara m. Help on with the alpha. Ihe a na-akpọ ya bụ ji mgbọrọgwụ. Ji mgbọrọgwụ ka a na-akpọ ya. Ọ zatara 5 n'ime ndị a egosiri ya ugbu a. Ya bụ na ị ga-enye ya Naira 5. Thank you. I subscribe to our YouTube channel, Igbo Class. Ọtọbara maọbụ tomato. Ihe ọ bụ otuboala. Otuboala, ọpapa, yabasị, akị bekee, ụgagoro, ọpapa, Ugogoro maọbụ o nwere aha ọzọ a na-akpọ ya. akị inu, ebe potato ka mma kwa. A na-akpọ ya nduku. Okay, nduku, carrot, A na-akpọ ya ji mgbọrọgwụ. mgbọrọgwụ kwa. Mgbọrọgwụ na-akpa akwụkwọ. Okay. Ji mgbọrọgwụ, ede, ube. Ube gịnị? O nwere ube ihe ọzọ a na-akpọ ya maka e nwere ube ndị ọzọ. Ube gịnị bụ nke a? Ube ka mma ọbama. Ube mgba. Ube mgba. Ya ka fọ bụ papa. Ya bụ aga m enye ya Naira 5 n'ihi na ọ zatara 5 n'ime ndị a. Thank you. Ndewo. Akị oyibo, ube mgba.
ube mgba, yabasị, ede, ahụekere, groundnut, ube mgba, potatoes, ihe a na-akpọ ya bụ ndukwu. oke ndukwu, Akị inu, tomatoes, ihe ọbụbụ otuboala, carrot, ihe ọbụbụ ji mgbọrọgwụ, ahụekere, ọ zatara mana ọ zatachaghị ya, aga m enye ya Naira 5. thank you. Ndewo. N'Igbo ihe a na-akpọ ihe a bụ akị ịda, Ma ọ bụ o nwere ihe ọzọ a na-akpọ ya. akụ oyibo. Ihe a na-akpọ ihe a n'Igbo bụ ọkpampa, Ma ọ bụ o nwere ihe ọzọ a na-akpọ ya. ekere, Ahụekere, kere. N'Igbo ihe a na-akpọ ya bụ ube. ube nke ole? Anyị nwere ọtụtụ ube. Anyị nwere ube nke eji ata ọka. Anyị nwekwara ube nke eji ata achịcha. Ube gịnị bụ nke a? Na be ihe a na-akpọ ya bụ like kirikiri ube, like eji ata ọka. Ihe a na-akpọ ya na Igbo izugbe bụ ube mgba. Ihe a na-akpọ ihe a bụ yabasị. More music on trendybeats.com. Amaghị m nke a. Ihe a na-akpọ ya bụ ji mgbọrọgwụ. Ji mgbọrọgwụ. Ihe a na-akpọ ihe a n'Igbo bụ ede. Ihe a na-akpọ ihe a n'Igbo bụ udu. Aghọkwa m ya. Potatoe. Ihe a na-akpọ ya bụ ndukwu. Ndukwu. Amaghị m nke a. Ihe ọ pụtara bụ otuboala. Otuboala ka a na-akpọ ya. Ihe a na-akpọ ya n'Igbo bụ otuboala. Ihe a na-akpọ ihe a bụ akụ ilu. Zọtachaghị ha, aga m enye ya Naira 5. Daalụ, ndewo. Ọ bụrụ na ihe ndị a anyị na-eme na-amasị gị, biko gbaa mbọ na-esonyere anyị na Igbo class. Ọ bụkwanụ na ị maziri ihe a na-akpọ ihe ndị ahụ, deere ya anyị na comment section. Ndewo.